Ndewono ndị Igbo ndị njem ọnụ, ana m ekele n'ụzọ pụrụ iche. Aha ọhụụ ndị oyibo na-akpọ ya Happy New Year. Ana m ekele unu n'ụzọ pụrụ iche na-asị unu nnọọ. Ndị nara ekeresimesi ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Ndị nara aha ọhụụ ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Ndị ka nọkwa n'unu ana m ekenekwa unu na-asị unu mgbe ọwụrụ unu ga-ana okporo ụzọ ga-eriwere unu isi. Ọkpa unu ji were jie ka unu ga-eji mee gịnị ngaji nọta. Ndị ọjọọ agaghị ahụ n'anya. Ọ ga-adịrị anyị niile mara mma. Ihe anyị nwere na mgbede a buru ibu, mana tupu anyị aga n'ihu ọ ga-ama mma na agbapụtara m onye anyị na-abụ ga-eso wee nọ n'ụbọchị nke tata. Ma dịka anyị na-aga n'ihu, tupu anyị emechaa, aga m eme ka unu mara ihe anyị nwere n'Igbo TV n'afọ a, maka o nwere atụmatụ anyị tụpụtara anyị ga-eji wee mee ka gịnị ka ihe a na-eme nwee ike na-aga aga. Anyị achọbeghị ikwu ya, anyị na-asị ka unu mee gịnị, unu gbadoo. Ọwụ niile esonyere anyị, biko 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 biko, ihe ị ga-emere anyị bụ biko gbasaa ozi a ka ọ gawa n'ụwa niile. Gbasaa ozi a ka ọ gawa n'ụwa niile, ka ndị ụwa niile nwata maka ndị Igbo, maka Igbo TV, maka ndị Igbo, ọ maka Izuchukwu, mụ onwe m n'ebe a, ma ọ Grateful Heart, ka ha mata anyị niile iwuru ha onye Igbo mee gịnị na-agbasanye ozi. O wee bụrụ o nwere isiokwu anyị ji n'ụbọchị nke tata. O nwekwara ihe ndị ọzọ anyị ga-etikwa ọnụ, mana anyị ga-ebu ụzọ nleta anyanwụ okwu anya tupu anyị aga n'ihu. Mana tupu anyị aga n'ihu, dịka ama m na ọtụtụ ndị na-ege ntị ma onye nwanne ha nwoke wụ, mana ọ ga-amakwa mma ka m mee gịnị ka m kwukwa aha m ọzọ. Ọ ka akwụkwọ nwanne gị nwoke Izuchukwu, Grateful Heart, eji wee mara m, wee na-asị na ọ ga-adịrị anyị niile mma. Na-asị dịka ị na-anọnyere anyị n'ụbọchị nke tata iji were mee ka Igbo nwee ike gaa n'ihu, ọ ga-adịrị gị na mma. O nwee ihe ndị ị na-achọ n'aka Chukwu inweta gị n'afọ gara aga, n'afọ a ị ga-enweta ya, gakwa ga-adee ya. O wee bụrụ ya na-atụfughị oge, maka oge adịrọ, anyị ga-aga n'ihu ka m nwee ike kpọbata nwanne anyị nwaanyị, onye unu maara nke ọma. Ọ bịadugwu ebe ọ na-abịakwa na-esonyere anyị n'ihe ndị anyị na-eme. Ọ nwanne anyị nwaanyị Ada Igbo, nwaada Kindness Ezeogwu. Ana m ejikwa ohere a na-asị ndị ọbụla bụ ndị Igbo na-esonyere anyị na-anaghị anụ Igbo, iwe we n'ụnụ. Mgbe na-adịghị anya, o nwekwara atụmatụ ọzọ anyị ga-eji wee na-eme. Emechakwa Igbo emere unu nke Bekee, so iwe we n'ụnụ. Let me say this in English language. If you are following Igbo TV but you don't understand Igbo, time will come when we will be doing some Igbo program. Someone will be interpreting it for you in Igbo language. And also we'll be doing Igbo language teaching online. So don't be offended. I na-ekene n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma. Ka anyị gaa n'ihu kpọbata nwanne anyị nwaanyị, nwaada Kindness. Ndewo nwaada Kindness. Ndewo ezigbo mmadụ ya dịka echi, maka na echari agụ ya ka dị elu gị. Anyị na okay, gaa n'ihu. You don't understand Igbo. Igbo ndị mmadụ ya ndewo some Igbo program. Ndewo nke onye chile ya zaa. Unu ga na-amụ azụ na-aga n'iru. Ọnwụ ike ama mbụ oke anyị na-ara anụma. Ihe akụ na ihe enwe ga-abụ oke anyị. Ebe niile anyị tinyere aka zonyere ụkwụ bụ ndị ọmịa. Olisa bi n'eluigwe ga-afụ na ihe niile anyị na-eme, ihe niile anyị na-achụ, mbọ niile anyị na-agba, ama mkwụnyere anyị. Onye bịa ekpere na ekpere onye ọbụla wee na-asụ nta niile deme daalụkwanụ ka unu si wee na-esonyere Igbo TV, na ka unu si wee na-akwalite asụsụ Igbo na ihe niile na-eme ka asụsụ Igbo wee na-aga n'ihu. Ya gazie. Ndewo nwanne anyị nwaanyị. Dịka anyị yọrọ na mbụ, asị m na ọ na-adụ mma ndị Igbo na-eme ihe, biko ịgwa ahụ nke eziokwu. Obi dị m ụtọ na ụmụ onye Igbo, amaghị m maka gị nwa. Biko tu ka njụọ njụọ nwaada, biko obi ọ dịghị ụtọ na ịwụ onye Igbo? Ihe Igbo na-atọ m, ọ na-atọ m shee maka chi. Ka m na-agwa gị, Igbo atọgidego m ruo ebe m na-asị na ọ bụrụ na ọ bụghị onye Igbo na mama nnọ ihe ekwere ndị na-abụrụ ndị Igbo eziokwu niile. Maka ama m ka mụ na onye nke m ga-esite n'ọrụ nnọọ ya na-asụ Bekee na-asụsụ oyibo, nna ya na-atapụ Igbo.
onweze ka etichi igbo ụmụ kịrịkịrị ashịrị anyị ghọtago ka ezi ka m mesi nya igbo ejekwana ebe a ihe ọ na-atọ m adịrọ m eziokwu m niile ndewo obi m ụtọ na abụ m onye igbo ndewo ezigbo daalụ ndewo anyị jikwa ohere a na-ekene ụmụnna anyị niile na-anọnyere anyị na-afụ ụnụ ncha niile ndị niile awụ ndị otu Igbo TV ọnụ awụ ndị nwe Igbo TV a na-ekene n'ụzọ pụrụ iche. Ana m ahụcha mmadụ niile ị na-ahụ ebe a ọwụghị na ezu n'igwe mana mmadụ niile ị na-ahụ ebe a ịgwa nke eziokwu ndị a ihe gbasara Igbo na-adị ha mma n'obi. Ọgwụgwụrụ otu ka anyị dị, nsogbu adịghị. Anyị anaghị achị igwe n'ihi na Igbo TV nwekwana igwe, anyị nwere igwe, mana ọ na-adịkwa mma onye hụ ihe dị mma ome gịnị ọgwọ nwanne ya. Ya mere anyị ji asị ka ị nwee ike shie n'asụsụ Igbo ka ịtụsee ya, nke wụ na ka nwanne mee gịnị nwekwa ike hụ ihe na-aga. Maka onye hụ ihe dị mma ọgwọ nwanne ya, ọ wụrụ ya wụ na ọ wụ ezigbo nwanne. Ọ bụghị ịhụ ihe dị mma i were tii n'akpa gị gbochie ya aka, ọ dịghị mma. Ọ ya ka anyị ji esi dịka ị na-eme gịnị ka ị na-ekiri nyawu ihe ịtụsee ya, nwanne gị hụ ya ọsị o nwedịrị ibe a na-asụ Igbo, ọ mata ya nwee ike sonyere. Ọkwa ya gwụkwara ihe anyị na-ekwu. Daarụ n'ụzọ dị nne, maka ọwụ na anyị na-asị ka anyị chọọ igwe, anyị asụọla oyibo, anyị sụọ oyibo tupu anyị ada akọ otu ihe abụọ na atọ, mmadụ niile eju ebe a. Mana mmadụ niile eju ebe a, mụnwa onwe ihe m ji eme na ndị mmadụ juru ebe a. Ihe m ji eme ihe wụ na ndị Igbo nọ ebe a, ya akpa ihe ga-abara anyị uru, ọ nweghị ihe ọzọ. Ndewo n'ụzọ pụrụ iche. Tupu anyị aga n'ihu, ọ ga-amagbu onwe ya. Nwaada Kindness, achọrọ m tupu anyị aga n'ihu ka ị gwa ndị Igbo ndị na-ege anyị ntị isiokwu anyị ji bịa n'ụbọchị nke taata. Ọranaeze kerekwa m uru ọzọ. Nwaada ka ị na-anị unu okwu, nwaada anyị adịrị bụ nwaada na-enwere adịgboroja, nwaada international ịghọtago. Ekenekwugo m, nwere ekenekwa gị ọzọ wee na-asị gị na ya adịka echi maka na echari agwụ agwụ. N'abalị anụ nwa n'oge ndị Igbo, ihe anyị na-akwado itinye ọnụ na ya bụ ma ngịnwa na-ege ntị ma anyị nwa na-achọ itinye ọnụ n'ime ya akwadoro na nwoke na nwaanyị nụrụ onwe ha dịka di na nwunye ekwesịrị ike ị na-enene nwa amụrụ marụ ka nwoke ihe mụrụ ya ka ọ na ọ bụrụ onye mụrụ. Bekee na-akpụ ya DNA test. O kwesịrị ka a na-eme DNA test na ụmụazị amụrụ amụ. O wee bụrụ ya bụ ya bụ ihe anyị ga-ọgbakọ obere ihe ọwụghị obere ihe nyawo okwu nwere otu ọ dị. Mana tupu anyị aga n'ihu, maka na ama m na nyawo okwu ọwụ nsọsọ anyị nwa ga-etinye ọnụ, maka na ọ na-eme anyị chọọ ime ihe gbasara ndị Igbo. Ana m achọ ịbịa wụrụ sọsọ m na-ekwu okwu. Ana m achọ ka m nwee ndị m ga-ajụ ajụ na ndị ga-etinye okwu ọnụ, maka a sị na agbakọta ọnụ nyụọ nwa mmiri, o nwere ike mee gịnị gbaa n'ụkwụ. Ọ dịkwana ka a na-eme. O wee bụrụ ya emechaa anyị etinye egwu akara ekwentị mmadụ nwere ike ịkpọ mee ike mee gịnị were nweta anyị. Dịka anyị na-agakwa n'ihu, anyị nwere ike tinyekwe link ọ ga-eme mkpụrụ mmadụ one na one nwere ike sonyere anyị were kwuo ebumnuche ha. Mana ọ bụrụ na ị ga-esonyere anyị, ị ga-ama ọsịsọ sonye n'oge, maka ọ gaghị ara ahụ anyị eme gịnị anyị eweta n'isi njedebe, maka anyị enweghị ọtụtụ oge ịnọ ebe a. Nke ọwụ na ọwụ mee ngwa ngwa. Mana tupu anyị aga n'ihu, Nwaada Kindness, aga m ebu ụzọ jụọ gị ya wa ajụjụ, maka na ị na-anya tupu ewepụta okwu si ka etinye ya ọnụ, ọ ga-enwere ihe eji wepụta ya. Maka ndị Igbo tụrụ ilu sị na o nwere ihe mere ede ji wee be nwee. Maka na o nwegwu akụkọ anyị na-anụ kamgbe, ọ bụrụ maka nke anyị nụrụ na ịntanetị n'ụbọchị gara aga, mana ọ na-eme, ọ na-adụzi ka mgbe ụfọdụ ọwụzi ihe dị mkpa na iwu na a ga-aga nete ma ọkwa nke nwoke mụrụ nwa, maka ihe ndị a na-anụ. O nwere ihe ndị ọzọ anyị ga-ekwu maka ya, mana tupu anyị aga n'ihu ka m jụọ gị,
ọ bụrụ na di gị sị gị ka unu ga nene ụmụ unu mụrụ marakwa ma ọwụ ya mụrụ ya, kedu otu obi ga-adị gị? Deme ma ọ bụrụ ndị be anyị daalụ nne. Ndewo. Iji kwuo eziokwu, eziokwu a na-agba ya ha agba ya, eziokwu a na-agwa ha ihe. Ma sị gị na mụ abụ nwaada, na ọ bụrụ na di m tete nnọọ binte nnọọ sị mụ na ya chọrọ ka ya nene ka ya malụ ka ọ bụkwa ọbara ya wa gọgọgọ ka eji wee kpụọ ụmụazị, ọ ga-ewute m, ọ ga-aghasa m aghasa. Ana m ekwu maka ndị ọzọ niile o, nke a m na-ekwu maka onwe m godi sọsọ m nwa kịta. Ana m ekwutitelu nwanne m nwaanyị ma ọ bụ onye obodo anyị, na-ekwu maka mụ agọgọgọ. Ọ ga-ewute m n'ụzọ pụrụ iche. Ihe kpatara ọ ga-eji wee wute m bụ na enego m onwe m anya malụ udu mmadụ mbụ, malụ udu nwaanyị mbụ, malụ udu ihe m ga-emenwu ma nnọọ na di. Ịghọtago? Ọ bụrụ na di m pụtazie echi niile ma ọ nwanne echi wee sị na ya chọrọ ka ya jenene ma ụmụazị ya bụ nke ya, ọ ga-ewute m maka na di m ahụ enweghịzi nchekwube n'ebe m nọ o si nwee n'izizi. Maka na ọ bụrụ na ọ nwere nchekwube n'ebe m nọ, ọma nche na m ga-eje tụsa okwu n'ilo ya nwoke ọzọ eje n'iberi m ruo n'isi mmiri m. Ịghọtago? Mbuneteli ya n'ụlọ. Ọ ya kpatara ọ ga-eji wute mụ a n'onwe m. Ndewo. Ịma na ige ntị tupu m ajụ onye bụ ajụ, onwe ihe m kwuru. A sị na o nwere ihe mere ede ji wee bee nwee. Onye ha anọkata teta ụla sị ka ejewe, ọ ga-enwerịrị ihe kpatara ya nụ. Mana ọ wụzie na o nwere ihe kpatara ya nụ, agazi ga-emecha ya ihe nchọpụta. Ị na-agwa ndị Igbo ndị na-ege ntị na obi ha adịghị mma na ihe ha anụzie na ọ ka ga-anọ ebe a mana iwe ga na-ewe gị? Mas na m anụchago mma ndị maka ya gba alụkwaghịm. Ịghọtago? Mana ona ahụ o si atọgbu, ona aha mụ na ya na-abụ, ona aha m si webuoli ya, a ga-enwezi ka esi kpaa anya aka. Ịghọtago? Maka na ọ bụrụ na m nwere obi m niile tụkwasị ebe di m nọ, na-afụ ya n'anya, na-ekpe ekpere ka Chineke na-agọzi ya, jide ezinụlọ mụ na ya na-abụ, na-ahazi ya, na-apịkị ya. Ịghọtago? Ka ọ baala anyị na-abụ uru, ọnọgidezie amarụ m ihe bụ ihe a ga-emegide n'ụwa anọ akpata na ọ ga-eji wee sị beọsọ m nwezi ka mụnwa si wee kpawa ahụ echi niile mma na mama mkpa. Ịghọtago? Mana ọ bụzie na enwe ihe mee, echekwa m ọka ebukwa ụzọ kọwatalụ m ihe dị otu a dị otu a dị otu a dị otu a kpatalụ m ji wee na-achọ ime ihe dị otu a dị otu a. Mana otu ọ bụla o sigoro wee dị, m ga-ewe iwe, nwechakwa n'iwe ahụ, emechakwa DNA test a, ọ bịa chọpụta na ụmụazị ya niile bụ nyanwa m. Eziokwu m niile mmadụ ọ ga-achakwa arụ m nwee na-afụ ya ka m si afụbi ya n'izi. Ị na-akọwa na ị gaghị agbaghara ya ọgwụ na ọ yọrọ gị biko. Asọkwa na enwere ihe na-ese mụ na ya na-abụ nke anụnwa dịzile ka m si afụta ya. Ọ dịle ka m si afụta ya, ọ bụrụ nwere ihe na-ese mụ na ya na-abụ di m ka ọ ka bụ. Ịghọtago? Mana ọ ihe bụ na iwere onye anụnwa otu a, onwe ị ga-apụta kịta si m na di m mmadụ udu mmadụ nnụ nsị gị na-asị na o mere ya. Ịkụgodi ntakọ imo mma na-agọchutere ọga m si na o mere ihe dị otu a. Ọ pụtazi ọga m na-agọchutere n'ime mmụọ na eziokwu, were mkpụrụ obi m niile, were anụ arụ m niile, were ihe niile m nwee nye ya, chinye ya n'aka. Pụtazịa ọ bụrụ ụzọ otu ahụ m si ewere ya ka o si ewere, ma ọ dịrị ọnụ mmanụ m nwee ka ọ dị. Ya bụ okwu bịa nwubezie nwa ka ele gị ghọta. Na ọ bụrụ na dị mkpa udo agba, ọ ya afịakwa arụ ka m nwekwara uwefutekwa obi m niile. Ọ ka bụkwa di m mma na-erubekwa isi. Ịghọtago? Na-emekwa ihe nkwụsị ike ime dịka nwaanyị anụrụ anụ, mana ọkịfoto a nsi were ya mba, ọ ya agbanwenata. Nke bụ eziokwu. Ndewo. Ọ wụkwa na maka ya wụ ihe DNA a na-ekwu ọdụkwa ụzọ na-abụ. Nwoke nwekwara ike gaa ebe ọzọ ga mụọ nwa nke nwaanyị nwere ike ọ gaghị ama. Ọ bịazie na nke ahụ, ọwụ na o nweziri otu isi nụzie na asị na
di gị na o nwere a na-arụ nwa aka sị na ọkwa di gị ma onye ọ nwezi otu o si dapụta, otu akụkọ si ịmagbu otu akụkọ ndị ihe na-akpọ rumọ dapụtazie na a na-asị ka a ga mee nyocha, ị ga-akwado ka di gị ga mee nyanwụ nyocha ka a mara ma ọ dị gị mụrụ nyanwụ? nke bụ eziokwu bụ na o kwesịrị ike ime nyocha a, maka ọ bụrụ na enweghị ihe jikọta ya na nwaanyị mụrụ nwa ahụ, ọ ya ama. Ịghọtago? Ihe dị na ịdị ime anaghị efe efe ba nwaanyị n'afọ, nwa anaghị efe efe ba nwaanyị n'afọ. Anyị agbanata bọọlụ, ịghọta, nwoke na nwaanyị ya, ịghọta ebe m si abịa, tupu o wee baa nwaanyị wee dịrị ime. Ọ bụrụ na enweghị ihe jikọta di m na nwaanyị mụrụ nwa a na-ekwu, enweghị bụ na anwụdo asịrị ya na-akọ, ịghọta, gụnwa na onwe gị bụ nwoke ma na ije na okwe na isi mmiri a enwekwe mbọsị imakwa ka lokal gọọmenti a dị. Mana di gị na-akọwa na ụdịka onye ọmụmatụ a m na-enye gị, di gị na-akọwa na onwekwa ihe jikọ ya na nwaanyị a, mana a na-ekwu na ọnya nwa mụrụ, a na-akọwa na ọnya nwa mụrụ, na-ajụzi sị ịma na ihe dịkwa na DNA test a na ọ bụrụkwa na iwuru ihe agwa onye, ọ bụrụ iwuru ihe agwa di gị, ọ bụrụ iwuru ihe agwa nwunye gị. Ịghọtago? Maka iwere ike folu ntutu nwatakịrị ama, ifolu nke ọga gị maọbụ ifolu nke nwa gị mụrụ amụ, maka na ọ bụrụ na ọga gị tụrụ ime ahụ ma na ya na DNA nke ọga gị ga-abụ oke. Enwee ka isi jegide ruo n'akụkụ maọbụ na ị nwere ike ịbata nwa ebe nwatakịrị ahụ na ọbụ gịnị ya na-abụ ụkọta maọbụ ewu ihe ọbụla, ị nwere ike duru ya jee ụlọọgwụ maọbụ welu ntutu ya jee ụlọọgwụ. Eziokwu agba kpọrọkọta gbaa n'iru onye na-akọwa na ọ gaghị agwa onye ahụ agwa aga mee na nzuzo. Ị na-akọwa ịga mee ya na nzuzo na-agwaghị onye ahụ agwa. Ọ bụrụ na ọmụ agọgọgọ mma nje, ọ bụrụ na ọmụnwa gọgọgọ mma nje, ihe kpatara na mama nje bụ na ọ bụrụ na di m jiri aka ya sị na ọ bụghị onye a mụrụ nwa, sị na ọ bụrụ onye ahụ na o nwere ihe gbasara anya na nwa, mụ na nwa ebiro n'ụlọ, ọ na-eme ihe o kwesịrị ike eme dịka dị n'ụlọ, okele olu ụmụaka m ọ na-enye ya, enwere ihe na-atara onwe m ahụfụ, nwere ihe na-atara ndụ m ahụfụ ka nje gbawa mewe DNA test ma ka ọ dị m nwa ka ọ nọpụrụ ya bụ ebe o jighị aka agọnarịa nwa. Anyị ncha niile agọnarịa na ọ bụghị onye ahụ, nke m mụrụ aka zuola anyị. Nsogbu adịghị. Ị na-akọwa na ị naghị aga ịgasịgwa di gị iwu na ọ ga-eme ma o mere nsogbu adịghị. Nsogbu adịrọ. Ebe ọ bụ na nwatakịrị ahụ anyị na-ebiro n'ụlọ, anyị na-ebiro n'ụlọ, mama mụtakwana nwatakịrị ahụ ada anọgidekwana bịa bawa mba maọbụ bịa n'ụlọ si na-enye ya ego nri maọbụ na ọ hapụrụ ya, anyị maka na enwere ụdị anọ na ndị ilo na-asị asịrị. Ịghọtago? Mma akpọkwa di m tukwubekwa ya na jụọ ya ajụjụ si ya gwa m nke bụ eziokwu, o tichakwa pa na ọ bụrụ onye amụrụ nwa, nwere ihe na-esegburu omume, nrapụ okwu a ka ihe niile bịara n'abalị kpọrọ anwụ. Ndewo. Ị na-anya n'ihe ndị mmadụ na-ede, ị na-ahụ ihe ndị mmadụ na-ekwu, ndị mmadụ na-asị na ekwesịrị ime, agbanyeghị na esi na ọ bụrụ na ị nwere ike kwete ka a ga mee ya, mana obi agaghị adịzighị otu ọ dị mgbe gara aga. Mana ị ga-echetakwa na ihe mere di gị ga-eji wee sị unu ga mee ya awụghị na ọ kpọrọ gị asị, mana o nwere ike wụrụ maka na ịma mmadụ nwere ike imejọ, ndị oyibo na-akpọ mistake. Ọ pụtaghị na o mechazie na ọ ya achụpụ ma ọ bụ na ọ gaghị akpọrọ ụmụaka, mana o nwekwara ike mechaa chụpụta. Mana ihe m kwa ajụghị ha maka esi na ị gaghị agbaghara ya, maka ọnwụ na ịgbaghaghị ya gụnye na abụọ nọrọ ọba ahụ na uru na ụlọ ka na anụ di na nwunye ebe ọ na asụra na mama mgbagharị, asị na mama na-apụtazi aka nsọ apụta bịa ofu ihe ahụ ka a na-ekwu. Kedu ihe o nwekwana ike ime ịfụtakwa ụtọ anyị si afụta ya mbụ? Nnọọ dị ọnọgide nnọọ n'ụwa dị m eche na enwere ka m si jee gba egwu awantilọfnetere ya nwa onye ọzọ n'ụlọ. Ọ ya aka m mma
na o jelu n'azụ m kpọrọ ụmụazị a je mee DNA ya gwana m achọọ m ịnụ ya achọọ m ịmalị na o mere ya ịghọta okwelu ụmụazị gị o jee mee DNA test mgbe ọ ya agbasazi mbọ ọ bụzie na enwezie nwa na-abụrọ nke gị n'ime ụmụazị a mana ifu nke isi m na ị chọrọ ije mee ọ ya ewutenu m na ọkachasị ma ọ bụrụ na mụ na onwe m enwero ka nshi gbaa wee match ma na enwero ka nshi jee ije agwọ ọ wee pịawa m azụ di m ga-apịawa m ezigbo aza ndị ọma ndị mma ịghọtago sọsọ ebe ọ ya abụọ mee ya anya na-aba na-atọkwa ka nnu na mmanụ bụ o nwere ike ọ bụrụ na ndị enyi ya si ya nna nwa gị anụ oyi okwago na-emekwa ka gụwa taa na nke ọzọ ịghọtago chinazụ nwere ike njewe ọrụ isi m na ị chọrọ ịkpọrọ ha ka ije dunyere ha ka ebe ha ga-egwu egwuregwu ụlọ ha jewe ụlọ ọgwụ udo emechakwa ha nye gị rizọtụ ọ bụrụ na ụmụaka gị afọ juzie gị nwezi ike mgbe ahụ ịfụgbazi m n'anya karịa ka isi afụgbu m n'anya ọ bụrụ nwa ivoku rendro gị gotelu m were wee na ikpori ndụ mana nke gị nwee ịbịa gwa m ya ịgwa m ya gosiri na ichekwubero n'ime m na ịgwa m ya gosiri na ị na-afụta m ka onye ga-emewu ihe dị otu a ị na-afụta m ka onye ga-agbanwe gị obi emechazie ọbụna ma gbawara gị obi ọ ga-ewute m ịghọtago so ọ bụrụ na di m chọọ ka udo na-achị n'ezinụlọ anyị na-abụ ọchọ ime DNA test nya si n'azụ m mee DNA test achọghị m ịma na ọ mere ya o mee ya ọ na-anwụ achịa ndewo ịma tupu abịa mewe kwuo okwu ihe DNA ma ọ dị emeghị DNA a ga-enwerịrị ihe wụ na nke nwoke ma ọ bụ na nke nwaanyị na-agba n'ilo dịka m si kwuo na mbụ na o nwere ihe mere ede ji were be nwee dịka anyị na-ekwukwa okwu DNA a kedu ihe ndị nwere ichere nwaanyị kwesịrị ị na-eme ọ dị ka ọkụ na-eme pụọ bata o sikwa n'ọkụ ọ n'ihe onyonyo dị m n'iru ebe o sikwa n'ọkụ kedu ihe ana m abịa kedu ihe i chere nke nwaanyị ka a bịa bidogoro na nke nwaanyị nwere ike ime iji were gbanahụ ịga gbawa n'iro iji were mee ka alụmdi di na nwunye nwere ike na-eme gị na nke ọma na-aga nke ọma ya ihe nwaanyị nwere ike ime ka ọ hapụ ịgba n'ilo ọ bụrụ na ị jụọ m ga-asị gị na nke izizi bugodi nke ndị bekee kpọ contentment ihe ya na di ya nwere izuru ya ịghọtago maka na nke izizi bụ oke ọchịchọ enwere ụmụ nwaanyị anya ha dị n'elu ihe ya na di ya gbalụ mbọ nweta anaghị eju ha afọ ịghọta ọ bụrụ na ọ bụ onye na-elibu 100,000 adịghịzi ọma nnọnwụ ọ ga-achọ nata ka o ya esilikwa 100,000 ọnya bụ oke ọchịchọ ọ bụrụ na nwaanyị ghọta ka di ara ịma na onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya ịghọtago ọ bụrụ na nwaanyị ghọta ka di ara mmadụ mgbe di ya ji mmadụ mgbe di ya na-ejirọ ọ na-aka enyere aka ịhazi ezinụlọ maka na enwee ka ọlụ si bịazi ọ naghị aga ka o si aga ma ọ bụ azụmahịa di ya na-azụ o nwezi ike ọ bụrụ na ihe tinyere ego naghịzi ebutenwu ka o si ebute ịghọtago isi afịa na-aza afụtabu ka o si afụta nwaanyị na onwe ya ghọta nekwe ka o si wee dị alụ di m ịghọtago ụdị ihe a ọmala ebe ọ ya na onwe ka o si wee dị ọmala ọbụgodi na ego ya ejikọta azụ adịrọ ewere azụ ọkpọọ maọbụ esie ya onye anwa nke izizi bụ ihe di nwoke na nwaanyị nwere izu ụlọ ọ bụrụ na nwaanyị ga na-achịkọta nwa onwe ya maka ọbịa n'ebe anya iro ofu onye nwana wee sị ya na ọ ga-enye ya nke a nye ya nke ọzọ mgbe ahụ ọnwụnwa abata n'ime ya o jee mee ka ọ mechalụ ka ọ nata ego maọbụ ka o so n'ihe a na-eme ọzọ dị ka ịbịa wee bụrụ ndị na-agbaba na alụmdi na nwunye ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị na-agbaba na alụmdi na nwunye na-afụrụ onye anwa n'anya
ịghọtago o nwere ndị na-asị oge adịrọzi o maọbụ ihe nwoke anụnwa ji ejegbaba n'ime ebe ahụ ọ bụrụ na nwaanyị ọbụla na-anụ onye ọ dabara anya na ya na onye ọfụ n'anya onye ọ ga-abụ ọbụgodi na-enwe ka o si dịrị onye ahụ ikiricha ya onye ahụ ejughị afọ ụfọdụ ụmụ nwaanyị ama na-agba n'iro maka na mgbe ọ na-eto ese gaa n'ihu maka ọnya kpatara ụfọdụ oge ọ bụrụ na nwaanyị afụtachara onye ya na ya na-abụ na ha dabara ya na ya na-abụ ọfụma ebe a ka nsogbu na-esikwe abata n'ime ya ghọtago ọzọ dịka ịbịa wee bụkwala oke ọchịchọ ndị oke ọchịchọ dịka ekwugo m ihe gbasatara ya na ndị aka ha na-ezuru oke ọ bụrụ na nwaanyị ihe ya na di ya nwere zuru oke nwaanyị nụọ onye ọ dabara anya na ya na-abụ echere m na ụfọdụ ụmụ nwaanyị ga-eje na-agba n'ilo ọ bụkwanụ na nwoke anaghị arụ ọrụ ezinụlọ ọfụma ịghọtago o nwekwara ike mee nwaanyị o jee gbaa n'ilo ịghọtago mana ọ bụrụ na nwaanyị ma di gị ọma alụ ọrụ ezinụlọ ọma ha alụ nwere ike inyebere ya aka kụzibere ya onye ọbụla gịnị a na-abụ metemuri ya o jazuo olugo ịghọtago maka na ọ bụghị paspọtụ eji eje n'igwe ihe ọma abụrụ paspọtụ eji eje n'igwe mana ụfọdụ ụmụ nwaanyị ga-asị na adị mesoro n'ihe a na-eme ọmarọ wasọp eje chọọ nwa obere nwatakịrị nwoke agụ ụka dị n'alụ nwe nwa sispak o jide ha onye ha bụ oleg ozugbo ifugi ya mana ọ bụrụ na nwaanyị ghọta ndị ya malụga di ya ha ma di gị ọ bụ 5 minutes man maọbụ 10 gịnị a na-abụ di nwa ya na ọ bụrụ na ụmụ nwaanyị oke ọchịchọ egwetinete anya oke ego egwetinete anya na ije chọọ ka na nwoke nke a ma na-emekarịa di ya ọ bụrụ na ha ga-achịgwa okwu n'ime ụlọ echere m na oke akụkọ DNA ga na-apụtakarị. Ndewo okwu amaka abịazie na ebe nke ụmụ nwoke nọ kedu onye ama m ebe ajụjụ gị na-aga ịza mana ka m njụọ mara ihe ihe ekwu kedu ị chọrọ ime ka ọkụ nwee ike na-acha ọfụma maka ọ na-eme kedu onye iche ọ na-esikarị n'aka ihe gbasara ịgba n'ilo nwoke ka nke nwanyị echere m na o nwere onye na-esi n'aka iche ifo onye chi ịgba n'ilo ga-agba n'ilo nwaanyị chi ịgba n'ilo ga-agba n'ilo ọsọgodi abụ na bịa na-emeli ya nta emeri anyị mụ ofu odogwu di ya ama na-ezuru ya otu akwadịkwa mana ụmụ nwoke chọrọ ịgba n'ilo ga-agba n'ilo mana ụfọdụ oge ha na-abịazi iwelu ụmụ ihe kirikiri na-eme n'ezinụlọ na-ebudozi ya n'ọnya kpatara na nwoke maọbụ nwaanyị na-agba n'ilo maka enwe ụfọdụ ụmụ nwoke ga-asị gị nwunye ya amụchago nwa buchazie nwa ya nweta stretch mark n'afọ buchazie ibu nke a na nke ọzọ nke nwa nwee nwaanyị ga-apụtasị gị gịnị di ya nara enwe efe mgbe ọbụla ọ nọ n'ọrụ odobeli ya ego na mmadụ abụrụ osisi na ọbara dị ya n'arụ na ọ ga-anagidekwa ahazie ya arụ ka o sokwa nwaanyị nwere ka anyị kpọbatagodo nwanne anyị nwoke a ọ dị mma ndewo nwanne anyị nwoke mgbede ọma gaa n'ihu ka ịgwa ya aha gị na ebe isi wee na-akpọ anyị nwanne m amụ onye nke gị wụ Dani Jizọs Dani Jizọs ka ime nwanne m udo o tekwere kedụzi ka ebe ị gaziri o tele ị na-achị aizi n'ele nke anyị na-eji aba achịara ya ọ nọ ebe ahụ esi akwara m ọ nọ dị ya nlemijekpa mana ajụma ọwa echikwasa nkịta arahụ ka ọwụ enyo nwachi ga-achụgbu ọchị ị na-asụbịa nnọọ ibe biko sukwuo ịma ihe a na-atọ
ọ na-atọbi m ntị. Ndewo nwanne m. Ndewo Dani. Ka m ghara iwezi nwanne m nwaanyị. Gaa n'ihu. Nna lekpala m agwa gị. Dani, kwa ịma na ịgwabeghị ha aha gị na ebe isi akpọ ka nwee ike ịma ebe otu anyị nọ ebe a anyị niile wu ụmụnne. Mgbe ọbụla anyị na-asị ka onye kpọọ ya kwuo aha ya, ịma ama m go mana ọhụ ndị ọzọ wu ndị onwe ndị na-esonyere anyị nke izizi n'ụbọchị nke tata. Ya wụ onye kpọọ ha okwu aha ya, ọ chọkwa ịgwa anyị ebe o si na ana Igbo ya gwa anyị ana m abịa ịgwakwu anyị ebe isi akpọ. Gazie n'ihu. Ngwana eshi m na mba Europe nke dị na Portugal akpọgada. So o nwere ihe ọzọ atị nke akpọla m aha m kpọkwa ebe m si akpọga ewala. Gaa n'ihu, ọ dị mma. Gaa n'ihu. Ị na-asịzi mkpọma DNA ọ na ihe nyekwa DNA Dani. Dani, gaa n'ihu. Ihe m si m ekwu owoda ndị Owerri shi ihe ọsọ gị mee onye ugwu gị imechakwa ọ ga-akpọ gị ụgwụ. Ha abịachikwa ihe ọsọ gị mee onye ije o mechakwa ọ ga-adịra gị azụ. Now ihe m chọrọ ikwu, o nwere some people nwere their DNA nworime ha rie pepe soup ha erie nkwobi rie nke ma nwaanyị ma nwoke. So ibiti ha na inweta ha na ụdị ndị ahụ, nwanne were amamihe soro ụdị onye ahụ. Maka mgbe ọbụla ị nwetara ụdị onye ahụ ọ ga na-agbakwa n'iro. Mụnwa na enwere m enyi m nwoke n'ọhịa, ama m ya mara nwaanyị ya, then na onye ọzọkwa. N'ime ndị a niile onwe ndị na-agba n'iro n'ihe abụọ maka na ọ dịghị ha n'ọbara. Ọ bụrụ na ha chọrọ ime ha nwetara egwu azụrụ ha wụrụ Igbo. Mana ihe m na-agwa gị, ọgụdụ onye azụrụ ya wụrụ onye Igbo maka na ihe na-eweta ịbịa chọwa otu esi eme DNA ewuno onwe otu m si nyoma ga-enyoma ọ na-nweta m jishi hụzie ihe mmiri ni m domana awọ na ọbara ọ ya na-awọma Fanta ewala nna nyokuma ya nna asị nna lekwala ogwekpa ihe esi erega lekwala ihe ni m sikwasara ọkụ oche njiena ewala. Ị nwere ike ịkọwakwuru anyị maka ya wụ mmiri gara ọbara maka onwe ndị na-aghọtachaghị ebe ị na-aga. Ịma mmiri wara ọbara hụ ilemije onye gaa ya kwụ ya na-emega ya enwekwa o ji emega ewala ya emegheri ma ya isisema ewala ị na-akwụ oke kpa ya na-achọma ihe o ji emechi okwu ga-enyomazi okwu ahụ enyoma o mere ka ihe a ọwụ mana ihe ọzọ from that n'ime ebe ahụ ga-amara ebe isi agaga. Ihe m na-ekwu onye ga-agba n'iro ga-agba n'iro chee ka m tụpere gị azụ ịmasị o nwere nke a na-ekwuzi abịa akpazi onwe ka ihe si mewe nwoke nwaanyị asị o nwekwara ebe m jere ọbọta ọ ga-agwa gị ihe o mere ya ga-agbọta ọ ga-asị gị o nwere ebe m jere ahịrị kpa ka ihe na-aga aga but ị ga-ejizi ọgụgụ isi gị amarasị o nwere ihe mere na ihe eji mee. Nwanne anyị Dani gbadu ka m jụọ nwanne anyị nwada kindness ọwụ na di gị gwa gị ihe kpaa nwanne anyị nwoke kwuru kedu ihe ya eme?
maka ọ dị ka ekwukarị okwu dị ya mgbe o megodi eziokwu m niile ọ sị mgbe o mere na ya nwebeghị ya ekwu gaa n'ihu. Okay, now ya wee wuru na ịma o nwere mgbe ihe ga-eji shiere nwoke ike nwoke gaa ya nọ n'ụlọ nwaanyị ahụkwanụ because of na ọ hụjiri gị anya ama ihe masịrị ya fact ihe ọgwụla ọ chọrọ ka nna ka di ya soro ihe a na-arụ then ya ochi mere gị ije meghere kpa nwanne echikwa m lee ga-ejikwa anya ewala to me well because if ya sama akwa agadi nwaanyị ị ga-asa ya nwa ụmụ ururu urushurusu ihere ka ụmụ ihere kekpa ewala so ihe m kwugawo ele aghara thank you ndewo nwaanyị darụ nne ka anyị nwere zabatakwa onye ọzọ Dani ndewo anyị na-ekele nwanne anyị Dani ọ nwekwara nwanne anyị ọzọ na-abụ ọkwa onye anyị maara amara nke ọma ka anyị nabata nwanne anyị ọzọ na-akpọ ndewo nwanne m nwoke. Hello, Igbo TV, ndewo Izuchukwu nwanne m. Ndewo nwanne m, ka ime Choko? Choko mere. I don't know ma anụ m na asị unu na-apụtakwa n'ilo wee ruo mgbe na-adịghị anya. Agwa akụchukwu anaghị ga-asị eze akụchu anyị ma ebe ọ bụla mere na ebulu ụzọ kpọba anyị afọ ọjọọ. Nsogbu adịghị, ọ ga-adịcha mma. Kedu ka ụmụaka mere? Ndewo. Ngwa na anyị aga n'ihu. Ama m onye iwu mana ịmagwu omenala. Nwa ada Kindness na-ekenekwe gị. Nwanne m nwaanyị Kindness ya maala ịgba Igbo ndị ọma na-ege ntị ya maala unu mma nkwenye chiri ya zelu. Ndewo. Ibe m nwere ikwu ichefuzikwara aha gị na ebe isi akpọ. Nna m gbaalụ m so gbaalụ m. Aba m Choko Milo. Ebereze eze ala esikwa na mbe Eliza wee na-akpọ. Ndewo. Daalụ. Ibe m wee tinye na okwu nke anyị nwere na mgbede a bụ na mmụọ ya asịkwa nwoke ọbụla nụrụ nwaanyị nwunye gị mụọ nwa ọ bụghị na ị na-achọ ọcha nwa ga-ada achọ ọcha jekwa afọ DNA test. That is very very important. Ọ bụrụ na ị na-achọ ọcha nwunye gị ada achọ ọcha unu mụọ nwa ọ bụ na nwatakịrị yiri nwoke ihe nwaanyị mana ọ bụrụ na gị na nwunye gị na-achọ ọcha nwunye gị amụọla gị nwatakịrị na-eji oji jekwa afọ DNA test egbukwa n'oge ka mmadụ rapụ ịkwụcha aka tiela ọkụkọ akị. Onye na-akọwa ọwụ na gị na nwunye gị nwe onye nke na-acha ọcha amụọ onye nke dị ọcha. Anyị na-agwọ dị n'akịrịka. Onye bụ na Hausa abatago ọka. Ibu na enwe mgbe ụfọdụ asị gị na nwatakịrị oyi be ndị be nne ma ọ be ndị be nna. Ekwekwa na ga-afọ DNA. Edịgo taa mụ na onye be m nọ na ụmụazị m ana m enwe ezigbo ọcha maka DNA m wụ nke atamadị aka. Nwunye m eje mụọlụ m nwa dị oji echi ana m ejefe ibu ana m akụrụ ya ka ekwe gọzọ onye ha na nwa pụta nne na ya gbago nkwụwa. Ọkwa na nwunye gị dị oji ọ dị ọjọọ mụọ na a ga-enene nna
ihe m na-anya obulet nye onye confirm ada amadi agụrụ ị na-ahụta jizu gaa n'ihu ndrọpụ ha na because ibe na-agwụla ebe m si agwụla anyị agwụla eze ala efu nwa eze ala Ugomma ị ga-ama anyị jee mụọ ọlụ gị onye Hausa gosiri ị na-achọ nwa ma ọ bụ ha maka na ị chọrọ nwa ị na-abataza ajụ na-ese ibe a na-eme na abụrụ ife ụka bụ ọsọ ụka abụọ bịa anyị na enwere nke anya dị ịghọtago so ya bụ ibe dị gwadụkwa ka m walụgoro ofe fọmatụ ọ dị ka mgbe eji ebe anyị jee n'ụlọ nwaanyị meele agwa ịkpọta obodo oyibo oke meele agwa ọpụta repọt mụrụ enyi ya nwoke ọ na-ayigbu ife ọnụ obodo abụ na-echi ya repọt ere afọ gị gbafere gbakwuru enyi ya nwoke sele ya nwoke jewa na biko onye mmụọ ị na-arị ifo na agwa ka o si ije for DNA na ọ dị very very important maka enwegwu ife mee n'obodo a I think 2-3 years ago na TV enwere program a na-eme na-akpọ Jeremy Show nwoke a bụ onye Igbo anyị o nwere ofu nwa nwoke so ama m ife mere butere ebe okwu tinye na nwunye ya ife after the boy a na-ekwu okwu ilu na 32 years old a full grown man ọ dị ka the woman atụ ilu okwu the man na-asị mba ka ejekene DNA na okwu a nwaanyị akwụ na enwe ka ọ dị elu na nke Jeremy ya open show na TV enenezia the boy ọ bụrụ na ọ bụrụ the man mụ nwa ịgba ebe pụ the man n'ọnụ ewuchi m fana program ndị ọcha after 32 years ọ zụbara nwa onye ọzọ zụgide ya nwoke nwatakịrị tọpụta dị mkpa ọ bụrụ ụzọ na nke ọ dị mkpa ka ọ rụsị nwaanyị gị na-ebi n'ụlọ for 32 years asị na nwa ya abụrụkwana nwa na nwa ya abụrụ nwaanyị na biko na ya bụ ife amaghị m ka o si dị na be anyị mana aga na saịdị anyị nwanụ ọ dị very common na obodo oyibo ya choko mana ọ based on mana ọ fọrọ ụmụ nwaanyị be anyị ka o si choko o nwere ihe nwanne anyị nwaanyị Nwada Kindness na-ekwu ọ na-asị na nsogbu adịkwa anya mana onwe ya ịga n'ọzi na agacha anya wee nọtazie na ngwugwu ahụ agaghị adịzi ebe kesiri ya na ihe niile ga-agbanwe ka ihe nwere ịgwa Nwada Kindness mba enwere ebe na-agbanwe ile na-agbanwe ebe ọ nwere ike ịgbanwe obodo oyibo mana ọ bụrụ na be anyị ọ ebe na-abụghị eme ọ bụrụ na Naijiria ibe na-abụghị eme nke nwaanyị jụ na ya awa ọkụrụ ọnya na dị marị ga ya awa ọkụrụ mana ịma ebe eme ọtụtụ ụmụ nwoke ji ịdị n'obodo oyibo bụ ịmago na enwe ka o si dị nwata nwaanyị akpọrọ nwa ya jewa mana nke be anyị bụ ịma ibe dị na be anyị ọ nwoke na alụ nwaanyị na be ọ bụrụ nwaanyị na nwoke eziokwu na iwu apụtago megide ụmụ ife ụfọdụ mana ejewekwu ya ba iwu at the end of the day akụgbacha akụ fechakwa ọdala awụ because nwaanyị ahụ ejere kọtụ na ma ọ bịakwuru ndị uwe ojii gwabana Igbo ji megara bụ marriage ya si nna ebi ka enwe n'iwe ka echekene jecha cheti nwa na-ekene ọnọdụ nwatakịrị amụ ada akụ ụda akụ daalụ ndewo Chokomiro tupu ị pụọ o nwere ihe nwanne anyị nwaanyị dere na enwe akwụkwọ ebe a Christian isi iwu ọ sị ọ bụrụ na ị fụrụ nwaanyị gị n'anya nke ukwuu ọ bara uru ụta ka o si dee ya na nke a bụrụ nke ịfụnanya na nke a bụ mmadụ ịkpachapụ anya ịnidi show nke a bụrụ nke ịfụnanya because ọ dị ka atọ mmala ebe a bifo a sịghị na mmadụ ya esi obodo Igbo na-aba ya jee melụ nwatakịrị nwaanyị akwụkwọ ọ na-akpọkụta obodo Igbo because nwa iwepụta ife dịka 2 to 3-4 million naira melụ na-aba ya jee kpọrọ nwatakịrị ifo n'anya tinye na akwụkwọ kpọrọ ya bịa obodo Igbo uteatụkụ ha marọ na ọnwa nwata ọnwa na enyi ya nwoke ebinye na ya na-adịbụ na mma bife mata onye bi obodo a enyi ya nwoke edutere ọkwụ ya mana duto na ịfụnanya nwere n'ebe ọ nọ n'aba aja kpọrọ kpọkọtazi ya ebe a mebi ọ gbagoro gị nkịtị after 6 months n'oge aka kpakwụrụ enyi ya nwoke nke ahụ ọrụ ịfụnanya mana nke ekwu okwu ya bụ nwa gị ka a na-aka ọkụ ya ebe a
enwere ebe ịfụnanya dị ka nke oke ịfụsị nwaanyị n'anya o jụsịa n'ilo ọ jeelasịa nwoke ọzọ batazịa n'ime ụlọ na-amụrụ ndị Fulani. Who does that? Ada eme eme ịmụọ nwa nnenegodo nwa gị ị na-ene nwatakịrị ga na-afụ onwe gị na ya ihe hapụ afọ ya bụ ebe dị nsị gị na ebe a hapụ nsị ekwefụrụ nwa ọwụrụ sọsọ iwe okwene Choko ọwụrụ sọsọ na otu nyanwụ nwa si acha ka ị ga-ahụ onwe gị ka ọwụ n'omume ya. Number one, ịma na ewu enweghị ike ịmụ nkịta. Ifuru ewu ya mụrụ nkịta ịmụgodo nwa onye nyere ọgwụ nwe ihe nwunye gị mana ọ ga na-acha gị bam n'anya mana ọ bụrụ na oyiro gị na ọcha oyiro nwunye gị na oji ị na-ene nwatakịrị ịfụ na amara mgbe ma ha bụ afọ ịfụ nwa ha mụọ nwatakịrị otu a Chinefu ị na-enene ya ka ị na-enene ka ị na-afụ onwe gị n'ime ya mana mgbe ị na-eze ịfụ na that contact nwa na-eje kwesịrị because the earlier the better. Because enweghị enyi m nwoke nọ here sugide nwa after 7 years. The girl onye akụ obodo ụmụ ha Zimbabwe na Sierra Leone na hello the daughter is not yours. My daughter is not yours. Ị ga-asị ọsị gị na ọsị na nwa abụrụ ụgwọ nwa ya na ọkwa Chukwu ma tụrụ ya ime ọ na-anọ usoro nwoke ibia nwa so ma inekwa onye ụmụ nwoke ibe ma ị na-anya ọ bụrụ ịdịrọ shọ iji nwayọ jee binye aka n'ọkụ maka ọ ka mma ka udo nwee ike dị emefekwa ụmụ okorobịa ibe ndị nke na-atọrọ otu nwunye fa akwụkwọ mma jee nene ka mmadụ na-abịa ịkwụsị aka tiere ọkụ aka biko. Ndewo Choko daalụ nne. Ndewo Mother kindness daalụ nne m ọgwụ ebe enwe ejo m ejo m nwada nwere maka olili ọnụ ya ma ihe ya ekwu olili ọnụ maka na ọ bụ na mbido karapịa nne ya elinaga ọnụ na Android phone dị very powerful. Ife phone na-eme na-akarịzi ife ọlụ ọjọọ phone na-alụ karị ọlụ ọma ọ na-alụ. So ya elinaga ọnụ na ife na-eme n'uwe ike. Ndewo Choko daalụ kene ndị be gị ya malụ ụlọ mma daalụ. Anyị na-ekene Choko n'ụzọ pụrụ iche. Nwada Kindness ịhụgwo ihe nwanne anyị nwoke kwuru ọ sị na metere ụgba metere azụ na ọ dị mma na ilekwa anya hụ ihe ndị mmadụ na-ede o nwekwa ndị na-asị o nwere ndị ọzọ na-ekwukwa nwere ibe ha na-arụ ya aka mana ile anya ndị oyibo so ya sị na majority carry the vote. Ha na-akọwa na ọhịa ekwesịrị ka eme wee wụrụ ya ọbaghị uru na anyị ga-aga tiwe gawa n'ihu gawa azụ. Ihe na-agụkwa n'omenala anyị ka ndị Igbo ọkwa ịma kere ihe bụ omenala anyị abụrụ nna anyị ha na-adịbu ha tụọ nwunye ha ime ha sị ka ha jee nene. Ọ bụrụ na ijụọ m Igbo TV ọ bụrụ na ijụọ m mmasị gị na ụfọdụ oge na ọ na-abụkwa ụfọdụ ụmụ nwoke na-akwanye nwunye ha ụfọdụ oge asịrọ m oge niile na-akwanye nwunye ha ịgba n'ilo ma ọ bụ otu ọbụla ya esi mee maka emekwara afụgo m ụfọdụ ndị mmadụ ụfọdụ ịbụọ asị onye a na ọ bụrụ na ịkụnete nwa anụ na ọ bụrụ nwa nwaanyị gị ma na ibu abaga na be nna gị ifu nwoke nwunye adịrị ime ọ chọọ dị ime a sọsọ ihe ọma bụ a na-anata n'ụlọ ya bụrụ nwa nwoke ka ekwu anata n'elu nwaanyị ibe m na-enwere ebe ọma ọ ya agbaga ụmụ nwaanyị pụtazi ọ chọọ ka o mee nta mee imụrụ okwu ọ bụgodị ịma ya ma ịkwụ ụgwọ ọgwụ
ka agbawoli ya nwa ọmụọ nwa nwaanyị agbawoli nwa ekunye ya nwa nwoke di ya ama mma maka ọhụ ụfọdụ nwaanyị na-eme. Ka anyị nabatakwa otu onye tupu anyị aga n'ihu. Ndewo nwanne anyị nwoke. Daalụ. Udo dịrị gị. O gaa n'ihu ka ịgwa ya aha gị na ebe isi akpa anyị Ezimo. Okay. Awọ Chukwu Ezimo. Daalụ. Esi m Italy akpọ. Daalụ. O nwanne anyị onye Imo steeti. Daalụ. No. Daalụ. Ihu gị okwu anyị ji werezie nkeji abụọ maka anyị na ha agazi ka anyị na-akpọkọta ya ọnụ. Were nkeji abụọ. Ahụla m ihe olu na-etreti na DNF mmụọ omume ọnọdụ mmụọ omume. Ọmụnwa ana m asị na omume based on every family ọbụla di na nwunye ọbụla ma oche ha si aghọta onwe ọ bụrụ na nwoke lụrụ nwaanyị ma nwunye ya o nweghị otu nnụnụ siri tọtọ n'elu onye nọ n'ala aghara ịghọta. Onye lụrụ nwaanyị ga-eji onye ọ lụrụ. Ọ bụrụ na nwoke lụrụ nwaanyị hụrụ nwunye ya na reflektọ na ọ na-aṅata ofụma nwoke dị ndidi ma ebe o nwere ihe ọhụrụ o jiri laghachie ya ọ na ọjọọ ọsọ lọbụ ọ dị wee amụọ ha nwa nke nwoke kwesịrị ije projekteki o kwesịrị ije the DNA asị m kwuo n'uche m o kwesịrị ije mee the DNA and the DNA na-adị n'ime n'ụmụaka mgbe ụmụaka aka dị very small maybe within a space of 6 months 1 year eme nwa eme DNA nwoke na-azụ nwa ha na-anwụ ya zụbete okwu na-adị ike. Ndewo nwanne anyị. Ndewo Ezimo. Daalụ dị nne a sị na ntị na-anaghị awụ ụmụ ha ka okpata. Daalụ na ịnọnyere anyị. Daalụ na ịnọnyere anyị mgbe ọzọ sikwa ike nọnyere anyị maka anyị na-agazi ụgbọ anyị na-akụ kwarapụ. Ndewo nwaada Kindness. Tupu achịkọta m nyawa okwu maka o nwere ihe ndị ọzọ m chọrọ ikwu tupu anyị enwe ike chịkọta. O nwere okwu ikwuru mgbe gara aga isi na ihe gbasara DNA awụghị omenala anyị esoro ya na ihe agha mana ihe mere n'ụwa na ịhụgo na iji ekwentị wee na-ezikọrịta ozi ahụhụ omenala ụwa na-agbanwe mgbe i kwuru nya bụ ihe ịma ọsịsị ya mana nke weziokwu na okenye si na ya amaghị otu o si egwu ana mana ya bụ okenye wuo onye arụ ana ụwa ya nọ na ya na-aga ọ na-agbanwe o wee bụrụ ya a sị na ọ ga-enwerịrị ihe mere ede ji wee bee nwee mana dịka m si na-ekwu mgbe ọbụla gbọọ m isi akpọrọ Izuchukwu gbọọ m isi akpọrọ Chukwudị isi gụ na izu nwere ike onye ha wuo otu ị ga-ama di gị nke ọma ị ga-ama nwunye gị nke ọma otu ndị a si ebi ahụhụ otu ndị a si ebi ndị oyibo kpọrọ ya na ya na-enwe special circumstance ihe ọwụna dị iche iche o nwere ihe na-eme o nwere ndị ga-eme ọwụ na-achọ ka onwe ebe ha ga-aga enwere ike ndị be anyị mgbe a sị ka agba mgbe ihe egwu ya ka a ga-akpọwazie oge anyị na-akụzi kwarapụ biko ọwụ na ịkpọ gị n'ụbọchị nke tata anyị na-aga ịbịa n'izu ụka ọzọ na-abịa na ị ga-enwe efe mee gịnị tie nyawa okwu ọnụ dịka m si ekwu a sị na maka onye a mere ka ị gaga mee go na mara ezinụlọ gị mara otu ọ ga-esi wee dịrị na mma si n'otu ahụ were mee ya mana dịka ndị tụgoro arọ si wee tụọ arọ ị ga-ama ma ọ wụ ihe ị kwesịrị ime ma ọ wụ ihe na-ekwesịghị ime n'aka nke ọzọ
ihe awụ oge ndị Igbo mbụ anyị na-eme n'ụbọchị nke tata, mana achọ m ka anyị nọ nnukwu. Achọrọ m ime ka unu mara ọ nwe ihe ndị anyị mere n'afọ gara aga nke a na-akpọ Igbo Language Challenge, ya wee sọmpi ịsụ sọsọ Igbo. Ịbịa ajụọ m gị ajụjụ, ị na-asata, ị na-agbago, ego ị na-erite ya na-agbago, sọsọ Igbo ka ị ya asụ. Anyị ga-eme ya n'izu ụka na-abịa. Mgbe oge ga-eru, anyị ga-eme ka unu mara ihe nrite, ma ọ wụ ihe ego, ma ọ wụ ihe ọwụna nke ọwụna ọgwụ, anyị ga-eme ka unu mata. O so na ihe anyị ga-eme n'ahụ a na-abịa, na anyị ga na-akụzikwa asụsụ Igbo. Anyị ebidogworo onwegbu onye nke anyị tigoro, maka anyị bidogworo na-abịa dị Igbo, maka onye ọbụla chọrọ ịmụta otu esi eme ihe ọbụla a na-eme, ọ ga-ebidogworo onye chọrọ abịchịdị. Ọ bụrụ na ịma otu esi eme abịchịdị, enwe otu ị ga-esi wee mụta ya. Anyị ga-agba mbọ hụ na eme gịnị, ndị Igbo chọrọ ịmụta Igbo, ha amaghị otu esi asụ Igbo, ha chọzie ịmụta Igbo, anyị ga-enye aka. Nke ọzọkwa wee wụrụ onwe ihe ndị akpọrọ m nyawa ihe charity begins at home. Nyawo na a na-esite n'ụlọ tọrọ pụwa ama. Nyawa ihe wee gaa n'obodo gị, ị ga-ama ndị ihe na-atụ n'ọnụ, inye ha ihe. Anyị asịrị jee mee vidio. Ọwụ na ịchọkwa n'ime vidio, nsogbu adịghị achacha, iwetara anyị ya, anyị ga-eme gịnị, gbasaa. Maka ị na-anya ndị na-eme ha nye ha etinye na vidio, ihe mere ha ji eme ka ha nwee ike mee ndị ọzọ obiọma, ka ndị ọzọ nwee ike mee. Ha anaghị eme na ha na-eko ụkọ otu onye a si eme na otu onye a si eme. Mụnwa na onwe m nwere ike awụhụ taa nka m si eme, mana o nwere ike, enwere m ike echi nsị ịma ihe mere na aga m eme ya ụta ka ndị ọzọ nwee ike mara. Mana emetere ụgba, metere azụ, o nweghị ihe ọjọọ nọ n'ime ya. Ya charity begins at home. Onwe nwanne nwere nsogbu, anyị mee gịnị, nye ya aka. Ọ pụtaghị na anyị wụ charity organization, maka ihe ọwụ na anyị na-eme na-esi n'akpa anyị. Anyị anaghị asị ndị mmadụ tụọrọ anyị ego, biko kwen. Ihe ọwụ na a na-eme, ana m akwado ya. Onwezi onye chọrọ inyere nwanne ya aka, sị o achọrọ m inye nwanne onye, nyere ya nwanne ya aka. Onweghị mgbe Igbo TV nwere ike isi gị biko nye anyị nka. Onwe ya gwara gị gị mee ya, jide onye ahụ onye ohi. Anyị anaghị asị mmadụ tụọ ego n'ebe a. O wee bụrụ ya, o nwekwara ihe ọzọ anyị na-eme, ị na-akwado ndị na-etonite na ihe gbasara ime ndị mmadụ obi aṅụrị, ma ọ wụ na ime egwu, ma ọ wụ kọmedi, ma ọ wụ ihe nke anyị na-akpọ ihe ntọọchị. Anyị na-akwado nyawa ihe. Ọwụ na ị chọrọ isonye na ihe ndị ọzọ, ndị editọs anyị nọ ya, ma wuo Gloria ha ma ịma ha, idete akwụkwọ agwaghịsị gị nekwa ihe ị ga-eme ime nyawa ihe. Maka nke wụ eziokwu na ọwụnụ mmadụ niile bịara sị ngwa were ihe a post, ọwụ ihe niile ọwụ na-ewetara anyị ka a ga-epost, a ga-enye mara ma ọkwa ihe gara n'usoro. O wee wụrụ ya, ọwụ na ịchọ nyawa ihe, ị gaa ihe ndị oyibo na-akpọ through the right channel, anyị nwee ike na-enye aka. Otu anyị nwere ike isi wee nye nwa aka, maka na anyị kwenyere na ihe a na-ekwu na ala Igbo ga-adị mma. Ọ gaghị anọkọta iteta ụra mepe anya ala Igbo adị mma. Ọwụ onye a weta, onye eweta, onwekwe n'ike na-eme gịnị, na-adị mma. Nyawa ihe anyị na-eme, onwekwe ọda platfọm hụrụ nyawa ihe si na ha ụdịka ihe a ndị Igbo TV na-eme na ha chọkwuru imekwu ya. Nsogbu anyị na-enye ha the right, onweghị ihe dịka copyright ihe na ha mewe. Ọwụ ha na ha na-asụ Igbo, maka ihe ọwụ na a na-eme. Onwe ndị ọwụ na-agbakọnọrọ ọwụ sọsọ Igbo ka ha na-asụ, eme akwado ha. Mana ọwụkwa na ihe ọwụ na ọwụ sọsọ bekee, maka ịgwa nke bụ eziokwu, ọwụ nọ bekee ka ndị na-esonyere ndị Igbo TV, ma ndị na-anụ Igbo, ma ndị na-anụ Igbo buru ibu. Mana ihe mere anyị ji were Igbo na-eme ka anyị nwee ike na-akwado Igbo. Ọwụ nke anyị nwee ike ka ndị mmadụ nwee ike jụ, maka ha jụ ọwụ hụ na ha jụọ, onweghị m gaghị asị na onweghị uru ha na, o nwere uru ha na-aba, mana ọwụghị Igbo bụ ihe anyị chọrọ. Ọwụ ma Igbo anyị enwegwu ndị na-eso anyị ka nkọ, na ọwụ ya bụ ihe anyị chọrọ. Ihe anyị chọrọ wụ ka asụsụ omenala ndị Igbo na ịnọkọta ọnụ ndị Igbo wụ ihe nwere ike na-aga aga. O wee bụrụ ya, ọ masị gị na-eme n'ebe ọwụ na ịnọ, ọwụ ha na iji Igbo na-ama ihe ọwụ niile eme. Anyị kwadoro gị, mana nke sụpịrị enwere oge sụpịrị, o nwere nke a ga-eme emechaa ekwuone m ya. Ndị a na-anaghị anụ Igbo, a ga-enwere ha program, a ga-asụ bekee. Abịakwa na ịsụ bekee, enwere m ike akụwa m
slate mana agbajiri m chọk ebe a nke anyị ga-aga resọpụrụ mana adịrị ya n'Igbo TV sọsọ Igbo ka anyị ga-asụ. Ụmụnne anyị ndị niile bịara ebe a ahụchara m unu ncha niile ma ijere ha Destiny of n'aha nwanne anyị ya Official Ijele, Destiny Ọnụchukwu ụnụ m ya Official Ijele one of Ozobụrụ ha bịachara ebe a ma ụmụ ha ka nkụ nọ ebe a na-ene anya ana m ekene ụnụ n'ụzọ pụrụ iche ma ndị ji akpa ha ma ndị na-akpa ha akpa ha. Dịka m kwuru onwe nke ọnwụ na ihe eme mewie anyị ga-akwado ụnụ. Kedu ihe ọzọ fọrọnụ? Oge ndị Igbo ga na-abịa, aga m na-ewetara ụnụ ihe mkparịta ụka mụ na ndị ọzọ onwe ndị ọzọ mụ na ha agbaghị akparịta ụka ka na-abịa n'ihu mgbe ọnwụ na ọ ga-eru aga m eme ka ụnụ mara maka na n'afọ a ga-aka afọ gara aga mma. Mana nke bụ eziokwu na ọwụ nsọsọ anyị nwa ga-eme ka ọ dị taa. Ndị Igbo si na anyụkọta nwa mmiri ome gịnị onwe ike gbaa ụfụfụ. Anyị aka ewekọta aka abụọ kwụọ ya onwe ike dị ọcha, ofu aka kwụwa aka wee ha dị ọcha. Ọwụ ihe anyị ga-eme gịnị anyị ga-agbakọta aka wee nwee ike were mee dịka m kwuru onwe onye si ya weta ego onwe onye si ya eme ihe ọwụ ọ ga-esi na-akpa anyị wee na-apụta ọwụzie na ọgbagwojuo anyị aka anyị oruzie anyị ga-emekwa ka ụnụ mara mana ugbu a anyị asịbeghị onwe onye ọwụ na-asị ụnụ na Igbo TV emeghị ihe na-asị ụnụ anyị anaghị ana ma onye ahụ ọ chọrọ nwere ihe ọ chọrọ promotion nke ndị oyibo na-akpọ promotion nke ahụ doro onwe ya iche ya mitie ndị editọ ha na-aba akpa nke ahụ mana a sịkwa na asị ka atụkọta ego nye biko onwe ihe dị otu ahụ na Igbo TV Chineke nna ka na-ewepụtara ihe anyị ji wee na-eme ka ya wụ steshọn nwee ike na-eme gịnị na-aga n'ihu. Ọkwanye ya wụ anyị si ihe onye ọbụla nwere ike ime ka ihe nwee ike na-aga aga ya na-eme maka mụ na onwe m ekwenyere m n'ime eme hapụ ị na-ekwu okwu maka na o nwere ụlọ akwụkwọ sekọndịrị ngara ihe eji wee mara ya bụ sekọndịrị wụ eji Latin wee dee ya ọnwụ na ha jikwa na Igbo dee ya bụ ihe ọ gara ịka mma mana a ga-amụ otu a ga-esi wee mee ka e were Igbo na-ede ụmụ ihe ndị a eji Latin dee ihe edere ewu fatis non verbis nke pụta n'asụsụ Bekee not by word but by action n'asụsụ Igbo wee wuruzie ọwụ nsọsọ ikwu ekwu ma n'ime eme ị na-ekwu ị na-eme ka onye ọbụla na-agba mbọ n'ụdị nke ya gụọ na onwe gị na-ege anyị ntị na-ene anyị anya gụọ na onwe gị na-agba mbọ nke gị maka na ọ dịrọ mfe ọ dịghị fecha fecha ime gịnị ịnọnyere anyị wee na-akparịta nyawụ nkata mgbe ọbụla anyị bịara ime gịnị izicha ya wụ ozi ọ na-aga ọ ya wụ mbọ nke gụọ na onwe gị na-agba n'ụdị nke gị maka ihe nkwenyekwene n'ụwa a wụ ihe ọbụla mmadụ na-eme n'ụwa Chineke nọ n'eluigwe na-ahụ ya ọwụhụ mgbe e gburu ka ọ na-akpọnwụ mana ihe ọbụla mmadụ mee n'ụwa nwere ụgwọ ọrụ ime mma nyawụ mma ga-eso gị ime njọ ọ ga-eso gị o soghị taa ọ ga-eso gị echi mana ekpere mbụ achọ m ka o so ụmụ gị ka ọ wụrụ sọsọ nke ọma ga-eso ụmụ gị maka nsị achọ m ka nyawa aka ịtara bịabịa wụrụzie ihe ụmụ gị ga-abịabịa ma ọ dịghị mma mana nke bụkwa eziokwu ịchọ ka ụmụ gị ka ndụ ha dị mma bi ezigbo ndụ maka ibie ajọ ndụ ụmụ gị nwere ike taa afụfụ ya maka ịgwa nke bụ eziokwu nna m ndụ obiri ana m eketa udude na anyanwụ ndụ obiri onwe onye si na o megburu ya o ji mee ya nke a ma ọ bụ mee ya nke ọzọ o wee bụrụ ya nke onye ọbụla na-eme ya na-eme ihe dị mma n'anya Chukwu. Tupu m apụ ana m ekene nwanne anyị nwaanyị Nwaada Kindness n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị wee na-asị dịka ya wụ ihe Igbo na-adịghị mma mgbe niile jisi ike na-anọnyere anyị mgbe niile echefukwana ịga sonyere na n'efere mba ụwa nke ọ ga-eme ka ụnụ mata gwazie ha ebe a ga-enweta gị
efere mba ụwa. Tupu mara ekwu nke anyị mana enwegoro ofu okwu m si ka m kwuo, biko nwaanyị ọbụla nọ na di kaba arụ dosa ụkwụ gị n'ụlọ, kaba arụ dosa ụkwụ gị n'ụlọ. Nke gị na di gị nwere olu gị, ọ ya aka mma na ọ bụrụ na onwe gị si jefie ozi kọwalụ di gị, ọ bụrụ na ọ ya gbaghalụ gị ọgbaghalụ gị, ọkwa na ọma gbaghalụ gị ama ka ya esi mee ya. Mana ibulu nwa onye ọzọ tii n'ụlọ nwoke ọzọ n'azụ ya, ọ jọgburu gị na-esigbuo nkakwụ. Ya biko anyị nwabụ ụmụ nwaanyị ka anyị nwee ike na-achịkọnata ụkwụ anyị dosi ya n'ụlọ maka ọ dị ezigbote mkpa. Ọ bụ na iti isonyere m n'efere mba ụwa n'iru akwụkwọ Facebook, ihe amata m ebe ahụ ije ipia kindness ezugbo blog bụ BLOG, ebe a ka ihe enweta m peji sonye, ọ bụ na peji nke m nwa gọgọ kindness ezugbo, ije ebe ahụ sonye. Jezie na Instagram, ihe enweta m @kindness Fidelis, ihe dị ya ka ofu okwu kindness na nwanne ya nwaanyị Fidelis, edekọ onye ka ofu okwu, ije ebe ahụ na Instagram esonyelu m. Ebe nke ọzọ ya bụzi na Twitter kindness ezugbo TV, ije ebe ahụ eme gịnị inwe ike sọskraịbụ, ị na-enwetagasị ihe onyonyo dị iche iche m na-eme. Ma ọ bụkwa idelu m ozi na DM ma ọ bụrụ na ị chọọ akwa, ọ bụrụ na ị chọọ nnele akwa ụmụ nwoke, chọọ ka akwalụ gị akwalụ, chọkwana igolu sọsọ akwa na onwe ya, ije ebe ahụ idelu m meseji, anyị egosi gị ka anyị si eme ya. O wee bụrụ ya deme onye nwaanyị gozielu m Igbo TV, Igbo ga na-aga n'iru, gaba arụ na-asụ Igbo maka na Igbo onye Igbo, ka asụsụ anyị hapụ ịnwụnarị anyị n'aka. Amen. Ndewo nwaada Kindness anụ mkpọrọ nkụ na-eji ọnụ 1 n'ala Igbo. Ime enume ana nyawa aha hapụkwana gị apụ n'ahụ, maka ahụrụ m mgbe nwanne anyị nwoke na ọzọ bụrụ kpọrọ gị nyawa aha wee bịazie ine anya ị ga-ahụ ihe ọ dịrị ọtị ọ dị ka nke ahụ pụọ na nwaada ka nwaada mana ijere na ọzọ bụrụ biko ka m sụọ ya na ọnwụ na idere na Igbo ọ gara ịka m mma n'ọnụ ịma nwaada I will take you to hospital for ndị ọ na-anụ ka nke ọnụ onye atọ ọnụ onye eti ihe mere n'onwe ọya wụ dịka ndị ahụ na-ekwu okwu sị na ọwụ ana m abịa ọya wụ dịka onye ọkwa jụrụ m gụnyawa ajụjụ sị gị ọwụ na ihe dị ụtọ adụ ịza ya nwe ihe ịzara mebi ịzara ya ka ị nwee ike maka ndị na-ege ntị, mana nsogbu adịghị otu ọbụla isi zata ya ka ọ ga-adị ọrụ gị. Ọ na-adụ mma mmadụ ikwu ihe wee obi ya ịhụkwa na ka o kwurie na ịmakwa na ndị ọ na-anụ ka nkọ o ji onye nke ebe a jiri onye nke ebe a, mana nsogbu adịghị. Ka m weli ya n'ọnụ ka o ji anụ, maka ọ bụrụ na ị bịara welu gbagagba wee na-anụ, ọ bụrụ na ọ welu gbagagba na-anụ, nsogbu ga-adịkwa. Destiny ọ ga-abịakwara nke o ji ọ na-anụ, maka ọnwa ahụ masị n'ọnụ gbadawa agbada, confuse ga-adịkwa ma. Ndewo nwaada Kindness. Tupu ị pụọ, aga m eme ka ị mara na oge ndị Igbo ọzọ a ga-eme n'izu ụka ọzọ na-abịazi mgba nka n'ime ihe ndị ahụ ị na-ele, dịka m gwa gị na onwe ihe anyị ga-eme nyawo ịsọmpi. Aga m enye ofu onye ofu ihe ime ihe ndị ahụ ị na-ele n'izu ụka ọzọ na-aga nke ị nwee ike burie n'obi, maka ị gwara anyị na o nwere ihe nsogbu adịghị. Anyị ga-ama otu a ga-esi wee kwa anya okwu onye ukwu wara. Daalụ rinne, daalụ n'onyekwara anyị daalụ. O wee bụrụ ya na-ekene mgbada niile dịka m kwuru na mbụ, ndị Igbo unu wụ mbụ n'ụwa niile, ndị oyibo mkpọrọ ya number 1 in the whole world. Unu ekwene ka onye ọbụla nara anyị oke anyị. Ị na-anya ndị Igbo anyị awụhụ ndị kacha wee dị nsọ, mana anyị na-agbanị ka ndị ka wee dị nsọ. Mana ihe ọbụla ga-ebute nkewa ga-emerụzie ọwụzie na ya ha mazi otu a ga-esi wee chịkwata ya. Biko ka anyị kawa ahụ na-achịkọta hapụ ị na-ekewapụ maka na udo ka eji aga n'ihu, ejighị ọgba aghara eme gịnị eri nri.
onye si na ya ji ọgbaghara wee na-eri nri biko ya were ọgbaghara riwe. Ọ bụrụ nwanne unu nwoke wee Chukwu eji m ya were eji m eri ihe, ọ pụtakwa gị na onye akwara ọgụ bịa bie na onye agbawala ọsọ. Ọ bụ ya ihe m na-ekwu, mana metere ụgba metere azụ, ọ ka aka mma na onye ahụ mee gịnị mere ihe niile o nwere ike ime iji were hụ na udo chere. Ọ wụzie na udo achịghị, asịzie ka emewe nke ọzọ, emewe, maka ị na-eme enumana onwe onye a ga-agbawara. O wee wụrụ ya na m ekene ụnụ. O nwere ofu ihe m chọkwara ikwu tupu m pụọ. Dịka m gwara ụnụ ihe ndị anyị na-aga ime n'afọ a, o nwekwara ihe ọzọ anyị ga-ewepụta. Anyị ga-eme ohere ndị Igbo bụ ndị ntorobịa na ndị agbọghọbịa forum. Ha ga na-eme gịnị, ha ga na-ahụrịta onwe ha. Onye aka amara ọwụ na o nwere onye chọrọ information ma ọ bụ ịmata ihe gbasara ihe dị ụta ma ọ bụ akwụkwọ, ego akwụkwọ ma ọ bụ ihe a enwee ike mee chenji. Aga m ama otu m ga-esi were kwa anya onye ukwu wara ka ọ hapụ iwu ihe ga-eme gịnị, ihe ga-agbagwoju anya. Mana aga m eme ka ibe ndị Igbo nwere ike ime. Ọ gaghị awụ ihe ndị ga-ebu ibu, ọ ga-awụ ihe a ga-evet ma ọkwa ndị bekee. Ihe ndị anyị nwere buru ibu. Dịka m si kwuo, ịga na platfọm gị, ọ bụ na ị chọkwara ime ihe ndị ahụ, nsogbu adịghị, gaa n'ihu. Ọwụ ha nọ Igbo ka iji wee na-ekwu, nsogbu adịghị. Maka oke sụpịrị a ike agwụkwara. Ọ bụghị onye sụchara ndị ọcha ọ bịakwa mbanụ. Ka anyị na-akwalite asụsụ Igbo, ka anyị nwa asụsụ Igbo hapụ ime gịnị ana m ekene ụmụnne anyị niile, mmadụ niile ahụchara m ụnụ, afụchara m onye ọwụna ụnụ na-agbanị na-ekwado m. Onye ọwụna na-akwado Igbo TV na-akwado onwe ya, maka ọwụhụ ofu onye nwe Igbo TV, ọwụ ndị Igbo niile nwe Igbo TV. Ọwụkwa na o nwere atụmatụ ịhụrụ anyị nwere ike iji wee na-eme ka Igbo TV na-aga n'ihu. Akara anyị nọ ebe ahụ. Mgbe ọ bụla izitere anyị ozi, ndị editors ma mụnwa anyị nụ ya ime gịnị, ịhụ na anyị nebara anya bụ ihe anya, ịhụ na o mere gịnị na ọ gara n'ihu. Maka ofu onye anaghị aza nna m ọha. Ndị Igbo tụrụ ilu si na ofu okwu osisi anaghị eme ọhịa. Ana m ekene ụnụ n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị dịka nsi gwa ụnụ. N'izu ụka ọzọ na-abịa, a ga-ewetara n'oge ndị Igbo. Mana ya bụ oge ndị Igbo nwere otu ọ ga-adị n'ụdị na anyị nwere ike, o nwere anyị ga-eme ya wee sọmpi sọsọ Igbo ka ihe asụ kwesịrị na ewu onye Igbo ịbịa mkparịta ụka anyị na gị na-abụ ya eme sọsọ Igbo ka ihe eji were mee ihe eti bekee, ihe ewepụ. Ọ ya wụ ihe anyị ga-eme na izu ụka ọzọ na-abịa. Ọzọ, ana m ekene ụnụ n'ụzọ pụrụ iche dịka anyị na-akwa ana. Ọ ka bụkwa nwanne ụnụ nwoke, onye ahụ ọ na-eme ịtabiri ime gịnị inyetụ ọ tabirikwa onye tụnụ Izuchukwu. Kpọkwa m Grateful Heart. Ọ dị mma na mba Washington DC wee na-anụ olu m na mgbede a, wee na-asị na ọ ga-adịrịrị gị mma. Ị na-anụ olu m na-ege m ntị, ọ ga-adịrị gị mma. Ihe ọwụ na ị na-ekpe ekpere n'afọ a, ọ ga-adịrị gị mma. Mana echekwena mmadụ echiche ọjọọ, maka ọ wee mkpụrụ mmadụ kụrụ ka ọ ga-aghọrọ. Isi na mmadụ ga-aga n'ihu, ị ga-aga n'ihu. Isi na mmadụ ha aga n'ihu, ihe kwa ha aga n'ihu. Anọkwa m na egbe bere ogbere nke dị si bi ebene ya gosi ebe ọ ga-anọ. Anọghị m otu ahụ. Nke si bi ebene nkụkwa ya o wee wụrụ ya. Ọ bụrụ na ị chọọ ka nkụkwa gị asị na nwanne gị ya nwere ebe ọ ya ebe. Ndewo n'ụzọ pụrụ iche. Daalụ ma rie nne. Anyị ga-ahụ ụnụ n'izu ụka na-abịa. Anyị ga-etinye oge na mgbe anyị ga-eme ya ihe ka ị nwee ike mara amara. Daalụ n'ụzọ pụrụ iche. Every Igbo person should check on Igbo TV. Stay tuned, get updated in Kabu Kwankani. Igbo TV with the help person. Igbo TV give away, it don't make person. For hot topic section with the learn lesson. Igbo TV vision that you can get with big blessing.